Ife ụnụ na-afụ ebe a bụ a 25 years experience, 25 years experience from my side. So wee teta ụlọ ofu ụtụtụ, nna m kpọọ m. Adị m privileged to have a father zụrụ afịa na main market Ọnịcha, na m wee sị m na nke a m na-akwado ịba university, n'ọchị support m very well, na support ọchị inye m dị n'ọchọ ka onye m offer two things, ka m were ofu n'ime offers ahụ m. O wee sị m na nke izi bụ nyanwa igolu m Golf 4 m eji wee ba university. Second option bụ iwere ego ahụ ejigolu m Golf 4 kpọje m China. Nyanwa ịkpọje m China ahụ, na m nwezie option of ịnọzi nwa one mgbe m ma anọ na China wee natazie, wee nwee ike enroll kwazi wee baa university. Mụ jee chee ya, nchechazie, mụ gwa efe nchekwa. So m wee chee ya, chesie ya, wee sị ya kpọrọ m jee China ahụ ka m fụ n'ife a na-eme na China. M na-agwa gị ya ahụ 2000, year 2000. So 4 5 months ahụ m nọ wee nyelu m akarị nne mbatakwazie Naijiria, baa Unizik. Aga m Unizik, Nnamdi Azikiwe University, Ọka, gụọ business administration and management from 2000 to 2004.